ka ọ dị. Bijek echirechi Igbo abịala ọzọ. Ndị Igbo ndị ọma njem ọnụ na m ekene. Ndị Igbo ndị bụ ụmụ Israel bịa nso. Ndị Igbo ndị mụrụ nze m okoro ga-enu m ntị. Ị na-asụkwa asụsụ Igbo, ị na-eyikwa ndị Igbo, ị na-erikwa oriri ndị Igbo. Na-asụkwara ụmụ gị Igbo, ị na-asụkwara enyi gị Igbo, ị na-enwekwa ọṅụ n'ebe Igbo. Ọkwanụ Igbo Chukwu nyere anyị n'aka, ọ bụ ya ka anyị bulitere ka ụwa. Ọkwanụ Igbo Chukwu hụrụ n'anya, ọkwanụ Igbo Chukwu kere gọzie. Gosi onye Igbo na ịbụ Igbo, gosi onye Igbo na ịbụ otu, gosi onye Igbo na ịbụ otu, biko gosi nnu ya na ịbụ otu. Sụbakwa asụsụ Igbo, biko sụbakwa asụsụ Igbo, biko jidekwa ejiji Igbo. Kụziere ụmụ gị Igbo, kụziere enyi gị Igbo, baba akwafa ndị Igbo dị ọma. Ọbịa enyi m, kedu maka nne gị ochie na nna gị ochie? Kedu ka ha mere? Ị chere na Chukwu dị nzuzu wee debe agbụrụ? Kedu maka ndị ọgọ gị? Ị tụkwa ụtụ ụmụnna gị nke afọ a? Kedu maka nne ma ọ bụ nna gị megwara agadi ike hapụrụ n'ụlọ? Ị na-echetakwa ma na-eleta ha?